ụlọọrụ kọmishọna line ahụ maka ịchịkọba nhọpụta bụ INEC na-ekwu na ya ga-agbasi mbọ ike hụ na ndị dum nọ n'ụlọ mkpọrọ bụ ndị tozurugoro etozu ịtụ vootu sonyere n'ịtụ vootu n'ala anyị otu esi ahụta na mba ndị ọzọ dịka Ghana, Kenya na South Africa. Onye isi oche ụlọọrụ INEC Ọkammụta Mahmood Yakubu bụ ya kwere nkwa mgbe ọ na-ele ọbịa wee nye Controller General nke Nigerian Correctional Service bụ Sylvester Iche na Abuja. Onye nta aka anyị na Abuja bụ Ekwi Ajide ga-akọtọpụ akụkọ. Onye isi INEC Ọkammụta Mahmood Yakubu kwuru na ikike ibinye aka bụ ikike mmadụ nke a na-agaghị ekwe ka ewepụ naanị n'ihi na mmadụ nọ n'ụlọ mkpọrọ, ọkachasị ndị ka na-echere ikpe. O kwupụtakwara ikpe gara aga nke kwadoro ikike ndị a na-echere ikpe ịtụ vootu. O kwukwara na INEC na NCOS etinyela otu teknikal jikọrọ ọnụ iji kpebie otu esi emeka ihe gbasara ndebanye aha ndị ga-atụ vootu n'ụlọ mkpọrọ. N'aka nke ya, onyeisi NCOS Nwakwuchie kwuru na ọnọdụ ndị a nọ n'ụlọ mkpọrọ na ntuliaka na Naịjirịa na-adịkarị ka adị eneba ya anya. O kwukwara na ọbụnadị ndị ekpebiela ikpe, ụfọdụ ikike ka na-anọgide gụnyere ikike ha ịtụ vootu. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.